Chineke mejue ihe niile ezinụlọ anụnwa bụ n'obi. Ezinụlọ Ejike na-enye Chineke ekene ma na-ayọkwa nchekwaba ya n'isi Ngozi Ogoke n'ime car accident nke o nwelu, ka Chineke mee ka o si na ya pụta. Frank na Louise Okoye na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka ekpere ayịyọ nke ha yọrọ Chineke o were zaa ha ya, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ezinụlọ ha na extended family ha niile. Helen Egbuniwe na-enyekwa Chineke ekene n'isi Ijeọma Nwosu na Samadi na Oje n'Ikebodo, ka o mejupụta ihe ha bụ n'obi oge ugbu a ha na-elote mgbe eji were mụọ ha, ka Chineke si wee mekwa nyekwa ha ofu arọ n'ime ndụ ha. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile nọ n'ụwa, maka ọdịmma nke ụmụ ha niile, na maka mkpụrụ obi nke Iruka Cynthia Anụnwa Ọrakpọ nke rapụrụnụ, ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Ogbuọgụ, ezinụlọ Ogbuọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze. Ifeanyị na Kristian Nwemelie na-ayọ maka mkpụrụ obi Anthony Ọka Okwuraiwe. Ndị otu ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi ndị niile bụ ndị Legion bụ ndị rapụrụ ụwa nke anụnwa. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha Valentine Izuchukwu Chuke. Maxwell Ogeoke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Angelina Azubike. Frank na Louisa Okoye na-ayọ maka mkpụrụ obi Father Matthew Atansi, onye nke rapụ n'izuụka gara aga. Philomena Chinyere Ọkpara na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Matthew Atansi. Regina Ego Ọraguzie na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Anayọ Egboka. David na Maureen Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Augustina Nneka Nwoye nwanne David. Ịma Ikebodo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Grace Ichoku Ọwa, onye nke nwụrụ nwanne nya. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. I get the
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Anyị na-ekene anyị niile na-ekenekwazi Chineke nna jike niile onye ọ bụ site na ọganafọ ọma ya ka anyị ji nwekwa ike ịgbakọ n'ụlọ nsọ ya n'ụbọchị tata ụka nke 28 agbapụtagola anyị ndị na-ebela anyị n'ụzọ pụrụ iche nwana ka anyị gbakwunyezie mba anyị ndị ọzọ n'emume Eucharistia nke ụka tata. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka anyị nwabụ nnukwu ome nke Eucharistia site n'icheta na anyị ncha bụ ndị mmehie ndị na-ayọ ebere nke Chineke mgbaghara ya na ngọzi ya na ndụ anyị. Meere anyị ebere biko onye nwe anyị n'ihi na anyị emehie na gị. Gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ dị ihe ha na-azọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esegbu ọlụ gị. Osebụrụ ụwa Chukwu, soto nwa Chineke mụrụ, nwa nke nna, onye na-egbochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-egbochapụ njọ nke ụwa n'ala ahịhịa anyị, meela anyị ebere. N'ihi na nsọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, nyere Mmụọ Nsọ na ebube nke Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Osebụrụwa biko nye anyị amara gị nke ga na-enyere anyị aka na-akwadokwa anyị ka anyị wee na-enwe agụụ ime uche gị oge niile site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkwa n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Ekpere m ekpere, ewee nye m akọ. Arịọsiri m arịrịọ ike, mmụọ nke amamihe ewee bịakwute m. Ọ tọrọ m ụtọ karịa mkpara eze na okwu eze. Mgbe m ji ya tụnyere akụnụba, agụnyere m akụnụba n'ihe efu. O nweghị ọla ọbụla dara oke ọnụ nke m kwetara na ọ bụ ihe eji atụnyere amamihe. N'ihi na ọlaedo niile bụ nwacha ntakịrị n'ihu amamihe. Ọlaọcha dịka apịtị n'ihu ya. Amamihe tọrọ ụtọ n'obi karịa ịgbasi ike na ịma mma nke anụ ahụ. Ahọrọ m ya karịa ịhọrọ ihe, ebe ọ bụ na ebube ya anaghị arahụ ụra. Ma ihe ọma dum soro ya bịakwute m. Akụ na ụba juru ya ọba aka. Okwu nke Osebụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ
onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. Zanụ ya. onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. Kụziere anyị ịgụta ụbọchị ndụ anyị nke ọma, ime ka anyị mara ka ha si dị mkpụmkpụ, ka obi anyị wee jupụta na amamihe. onye nwe anyị lọghachi azụ, kedu mgbe ihe a ga-ebi? merenụ ụmụ odibo gị ebere. ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. Nye anyị obiọma gị n'uju na chi ọbụbọ, ka anyị were aṅụrị tie mkpu ọṅụ n'ụbọchị anyị niile. were obi aṅụrị dochiere anyị oge niile anyị hụsiri anya na oge niile ị tara anyị ahụhụ. ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. Ka ụmụ odibo gị hụ aka ọrụ gị, ka ụmụ odibo gị hụ ebube gị, ka nchekwaba amara nke onye nwe anyị bụrụ nke anyị. mee ka aka ọrụ anyị mịta mkpụrụ mmaji kwuru mmaji. ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. okwu Chineke bụ okwu dị ndụ na-adị ire. ọ na-aghọ nkọ karịa mma agha nwere ihu abụọ. o nwere ike ịgafe n'ebe mkpụrụ obi na mmụọ jikọtara, maọbụ n'ebe njikọ ọkpụkpụ na ụmị ọkpụkpụ jikọrọ. o nwere ike ikpebi ikpe dị n'agbata echiche na izu nzuzo nke obi. o nwere ihe ọbụla ekere eke zoro ezo n'ihu ya. ihe niile gba ọtọ, werekwa oge n'anya onye ahụ anyị ga-aza ajụjụ dum banyere omume anyị. okwu nke osebụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah.
onye nwe anyị nọnyere unu. Ọgụgụ nke a si n'ụzọ mmadụ nsọ nke Maki dere. Mgbe Jesu paliri ije na-aga n'ụzọ, otu nwoke gbara ọsọ gbuola ya ibele n'ala n'ihu ya, jụọ ya sị, ezigbo nna m ukwu, gịnị ka m ga-eme ka m nwee ike iketa ndụ ebighị ebi? Jesu jụrụ ya, gịnị mere ị ji akpọ m ezigbo? Ọ dịghị onye ọbụla bụ ezigbo karịkwa sọ Chineke. Ị maala iwu: egbula ọchụ, akwala iko, ezula ori, agbala ama ụgha, aghọgbula mmadụ ibe gị, sọpụrụ nna gị na nne gị. Nwoke ahụ zara ya sị, nna m ukwu, edobezuchala m ha niile site na mgbe m bụ nwata. Jesu bịara lezuo ya anya n'ahụ, wee hụ ya n'anya, sị ya, otu ihe ka ọ fọdụrụ ị ga-eme. Gaa lee ihe niile ị nwere, were ego ya kee ụmụ ogbenye, ị ga-enweta akụ na ụba n'eluigwe. Mgbe ahụ bịaghachi soro m. Iru gbarụrụ nwoke ahụ mgbe ọ nụrụ ihe Jesu kwuru. O jiri ọnụma laba, maka na ọ bụ onye bara ụba rinne. Jesu wee legharịa anya gwuo mazụ ya. Unu ahụla ka o si siele ndị bara ụba ike ịbanye n'alaeze Chineke. Okwu a gbakwara ụmụazụ ya gharị. Ma Jesu bịakwara kpụsie ya ike ọzọ, sị ha, ụmụ m, leenụ etu o si siele onye bara ụba ike ịbanye n'alaeze Chineke. N'ezie, ọ dịrị ịnyịnya mfe isite n'anya aga gafee karịa onye ọgaranya ịbanye n'alaeze Chineke. Okwu a bịara gbaa ụmụazụ ya ghara karịa, nke na ha sịrịtara onwe ha, ọ bụrụ na ọ ga-arara ndị ọgaranya ahụ ịbanye, onye kwanụ ka a ga-azọpụta? Jesu lere ha anya sị, ihe a karịrị mmadụ n'omume, mana o nweghị ihe ọbụla karịrị Chineke n'omume. Pita amalite jụọ ya sị, lee, anyị ahapụla ihe niile soro gị. Jesu wee sị ya, n'ezie agwa m unu, ọ dịghị onye ọbụla hapụrụ ụlọ, ụmụnne ndị nwoke na ụmụnne ndị nwanyị, nne na nna na ụmụ, ma ọ bụ ala n'ihi m na n'ihi ozi ọma, nke na-agaghị anataghachikwa ya azụ n'ụwa, ụlọ, ụmụnne nwoke, ụmụnne nwanyị, ndị nne, ụmụaka na ala ubi, tinyere mkpagbu, ihe lụrụ ogbugbu narị karịa nke ọ hapụrụ, ọ ga-anatakwa ndụ ebighị ebi n'ụwa ọzọ. Ozi ọma nke ose bụrụ ụwa. N'okwu Chineke, okwu na-enye ndụ, dị nwenụ na Chukwu
mee obi mmadụ ka okwu gị bata. Amen. Tata akwụkwọ nsọ wee na-atọgbọla anyị nkụzi maka amamihe. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke wisdom, akwụkwọ nke amamihe, wee sị ekpere m ekpere yọọ ayịyọ yọọ amamihe wee nweta amamihe. Amamihe wee masị m karịa ugbo eze, karịa ego, karịa ọlaọcha na ọlaedo. Amamihe. Gịnị bụ amamihe? Wee bụ kedu ụdị amamihe a na-ekwu maka ya? Bụ ajụjụ anyị ga-ajụ onwe anyị. Amamihe. Akwụkwọ katikizim anyị, kedu ihe ọ gwara anyị maka amamihe? Ọ sị anyị na onyinye nke amamihe bụ onye nke na-eme gịnị? Na-enyere anyị aka ka anyị wee were ihe nke ụwa anụnwa wee na-achọ ihe nke eluigwe. Iji ihe nke ụwa anụnwa wee na-achọ ihe nke eluigwe. Akụnụba anyị nwere ka anyị si wee jie wee na-achọ ihe nke eluigwe, achọ iru nke Chineke. Ọkwa na ka anyị na-echetara anyị n'ụbọchị tata. Ozi ọma nke Mark agụla anyị wee kọrọ anyị ọmalịcha akụkọ iji mara anyị atụ onye na-achọ amamihe. A gwara anyị na nwoke abịakwute Jesu bụ onye nwere akụ na ụba, o nwere ọtụtụ ihe, mana ọ na-achọ ndị nke ụwa ọzọ. Ọ ghọtara na ndị nke ụwa na-anwụ obere oge, wee bịakwute Jesu wee jụọ ya, nna anyị ukwu, kedu ihe m ga-eme ka m wee nweta ya nweba alaeze? Jesu wee sị ya, debe iwu. Gosiara ya ụfọdụ iwu na edebe iwu. Nwoke wee sị ya na ya na-edobe elu iwu ndị a kamgbe na otego, kamgbe ya ka dị n'ụmụntakịrị, since his youth. Mgbe ya gape mpe na ibido dobe iwu, Jesu ga-asị ụwa ahụ onye nke a. Akwụkwọ nsọ sị na Jesu na ya wee fụ ya n'anya wee sị ya enwechizie ka onye ya a step further, si ya na ya gaa lee ihe niile o nwere nye ndị ogbenye, ya bịazie ka o soo ya. The man nesia Jesu anya was like, thanks but no thanks. o wee jewara. So Jesu wee kwuzie maka inwe akụ na ụba, na ọ ga-esi ike ndị nwere akụ na ụba inweta alaeze. Ihe ka anyị ga-esi nghọta nkụzi nke Jesu, maka ya agakwaghị teki literal etu a, maka na ụba amaka. Akụ na ụba bụ ihe ọma. In fact, oge ụfọdụ poverty is considered a vice while wealth is virtue. So kedu ihe awụ na anyị n'anya n'ebe ndị ọzọ ekwuru maka akụ na ụba n'akwụkwọ nsọ? Kedu ihe Jesu na-achọ ịgwa anyị? Ọ bụkwa na ha akụ na ụba bụ nsogbu, ọ kedu ihe iji wee mee? Akwanya ihe ha na-agwa anyị, maka na o nwere onye asị na ejighị ogbe anya isi. Ndị Igbo sịkwa mmadụ were ogbenye ka ọ ga ọrụ na gịnị gụkọkwala ya, gụkọkwala onye ahụ ozugbo agbachizina nkịtị. Anyị ndị Igbo kwuru. So
akwụkwọ nke Proverbs chapter 3 7 to 9 sị ọ sị enyere m ogbenye enyekwune m ọgaranya kama ma gịnị nye m ihe ga-ezuru m nụ. Give me neither riches nor poverty, but give me food that is sufficient for me. Give me something that is sufficient for me. Oge ị nwere ihe ga-ezuru gị, iwe ogbenye ka iwe ọgaranya. Iwe ọgaranya ka ịbụ. Oge ị nwere ihe ga-ezuru gị na community ị nọ na ya, ị nọ na say na community anyị nọ na ya n'obodo nwa. Ị nwee ihe ga-ezuru gị maka ihe ominu. Ị nwere ebe ibi. Nwa ọrụ n'ala iji arụta ihe ị na-eri. Nwee ụgbọala iji akpagharị. Nwee ihe ga-ezuru gị. Kedu ihe ọzọ ị chọkwara? So, ọ dị mma ka anyị ghọta ihe akwụkwọ nsọ na-ekwu. Nye m ihe ga-ezuru m nụ, ọ gwụcha. Eche m na o nwere onye nwere ọgụgụ isi ya bụ onweghị ihe ga-ezuru ya wee jee chọọkwa ọzọ. Ya ọsọ mana ọ bụkwa na akụnụba ị nwere na ị chọzighị ihe, biko donate St. Eugene, amen. Donate tata na-ekwu bazaar, donate ya all of them. Ya ọ dị egwu. So ihe a na-ekwu bụ kedu ihe anyị ji ngọzi Chineke nyere anyị were mee. Ọ bụ na-eweziga akụnụba na ego, ị gaghị afụ ebe ị nọ wee fee Chineke, ị gaghị afụ oche ị ga-anọ na n'ụlọ ụka ma afọzie ịlụta ọnwụrịcha ụlọ ụka n'ụwa anyị nọ na ya wee na-maintain ya. So ị ma na ị ga-ebi n'ilo, o nweghị ihe enwe because na ị nweghị ị ga-eji wee na-elekọta onwe gị anya. So ọ bụrụ ihe a na-agwa anyị, ọ akụnụba ka isi achụta ya, ka isi edobe iwu nke Chineke oge ị na-achọ ya nwaba akụnụba na mgbe ị chọta ya nwaba akụnụba, ka isi ji ya wee rụọ ọrụ maka ọdịmma nke ụwa, maka ime iru ụwa ka ọ dị ọfụ. Ọkwa na ihe ị na-eche a na-agwa anyị ụmụnne na Kristi. Ihe ọgụ nke abụọ sizi n'akwụkwọ ozi degara ndị Hibru wee na-agwa anyị maka okwu nke Chineke, nye anyị ihe ọmụmaatụ, ihe bụ amamihe okwu nke Chineke. God's word is living and effective. Ọ ka ji wekwe n'ukwe okwu Chineke bụ okwu na-enye ndụ. Okwu nke Chineke nke na-agbaziri anyị ụzọ anyị wee nwee ike ji ihe nke ụwa anụnwa anyị nwere were ghọta mba ọ dị iji ihe ụwa anụnwa anyị nwere welu chọọ alaeze Chineke. Ngọzi Chineke nyere anyị dịka anyị si kwuo na our responsibility na-ekwu aza ekwu n'oyibo, give success to the works of our hands. mụbaa aka ọrụ anyị. Ọzọkwa ụfọdụ translation si prosper the works of our hands, ka Chineke gọzie ọrụ aka anyị, gọzie ihe ọma niile nke anyị na-eme iji wee chụta nke anyị ga-eli na nke anyị ga-eji wee nyere mmadụ ibe anyị aka na nke anyị ga-eji wee fee Chineke. Ya bụ ekpere anyị oge ncha site na Kristi Onyenwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, pụtara na Virgin Maria site na mmụọ nsọ abụrụ mmadụ,
anyị gbagbo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya o bitere ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ekwu ọ rọgo n'eluigwe nọ n'aka nri nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị nna ndị nwụrụ ọnwụ ibe onye ọchịchị ya enweghị njedebe ka na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-ese bụrụ na-etokọta ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ amen. Ekpere anyị oge niile bụ ka Chineke na-agọzi ihe ọma niile nke anyị na-eme na-agọzi ọrụ aka anyị dịga mma ka anyị kọsa Chineke mba anyị gaa maka ndị otu Kristi gbasara n'ụwa niile ka anyị na-emepụta omume anyị nkụzi na ozi ọma Kristi nke bụ ịhapụ ihe nke ụwa ma sobe ya bụ nke Kristi. Anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị maka ndị ndu nke obodo niile dị n'ụwa ka ha chọsie ike atụmatụ nke ga-akwụsị ọgba aghara agụụ na ịla akụ na ụba n'iyi. Anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị maka ndị nọ na alụmdi na nwunye ọkacha ndị ejikọrọ ọnụ n'ime nzukọ Katọlik ka sakramenti nke alụmdi na nwunye ha natara gbaa ha ume oge niile ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a oge niile ka anyị na-anabata ozi ọma nke Kristi n'ezi obi anyị oge niile site n'aka ndị ozi ya n'ime nzukọ ka anyị na-egosipụta ya na ndụ anyị oge niile. Anyị ayọ gị dị nwere anyị maka ndị okenye ndị ọrịa na ndị ihe na-esiri ike ọkachasị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị ka ha nweta agbamume site n'ekpere anyị. Anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị maka ndị nwụrụ anwụ kacha ndị anyị bụ n'obi na-achụ àjà masị nke taa ka ha keta oke na alaeze eluigwe. Anyị ayọ gị dị nwere anyị nụrụ arịrịọ anyị ka anyị nọtazi isi kọsa Chineke mba anyị ndị ọzọ gaa Chineke jike niile dị ebighị ebi anyị bụ ụmụodibo gị eburugo mba anyị niile wee chee n'iru gị ịmaka o sidoro anyị n'ofu n'ofu. Anyị na-ayọ ngọzi gị na ndụ anyị oge ncha gị na-eburu anyị ụzọ na-ebere anyị azụ na-agbaziri anyị na-eduzi anyị mgbe niile site na Kristi onye nwe anyị amen. Gwa bụ oge onyinye Kelenu Chukwu, nyenụ ya onyinye ọma, kelenu ihe unu nwere bịa nye Chukwu. Kelenu Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Cheta na Chineke nna onye nwe anyị, so ya bụ nna nke anyị onye obi ọma, gawa n'iru ya, n'inwe gị ihe ọbụla nye ya onwe gị. Kelenụ Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Kelenụ Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Gaa nye Chineke nna ahụhụ gị, gaa nyekwa ya ma uru gị. Gawa n'iru ya,
ekele biya sọpụrụ ya bịa nye ya ekele tonu Chukwu. Kristi hụrụ gị n'anya wee gbapụta gị na njọ were mee gị nwa Chukwu tonu Chukwu. Chukwu hụrụ gị n'anya were nye gị ahụike chekwaba gị n'ihe mberede tonu Chukwu. Ị bụrụ ogbenye ekele ya afọma Chukwu ebuka ụgwọ gị na-echere gị n'alaeze Chukwu. Ị bụrụ ogbenye ekele ya afọma Chukwu ebuka ụgwọ gị na-echere gị n'alaeze Chukwu. Ị bụrụ ọgaranya ṅụrịa akụ gị bụrụ nke kwụ ọtọ kelee Chineke gị na Chukwu mere gị ihe. Ị bụrụ ọgaranya kpachara anya emegbula onye ka mma ihe niile si n'aka Chukwu bịa ha ga-alakwuru Chukwu. Bịa nye ya ekele tonu Chukwu bịa nye ya ekele bịa sọpụrụ ya bịa nye ya ekele tonu Chukwu. Rịọbanụ ụmụnna m ka aja anyị na-achụburu ihe ga-amasị Chukwu na jike niile ịnara nụ. Amen. Onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwere na gị si na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị mee ka anyị bata n'otito nke eluigwe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi elu ka anyị nye ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile nna dị nsọ Chineke jike niile onye ndị ụwa taa ụwa site na Kristi dị nwa anyị onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ abụla aghọtara aghọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Nsọ, nsọ, nsọ. nsọ bụ ụwa Chineke nke igwe ndị agha. Ebube gị jupụtara n'eluigwe na ala. Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị. Hozana n'elu kasị elu. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo m nsọ anyị na-arịọ ka ido onye ndị agha nsọ site ịkwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu di ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawaa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rie na ihe unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu.
etu ahụ ka o si mee mgbe richara nri anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị narara m nke a ṅụọ na ya unu niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Esegbuola m gị dị na nzuzo ka uche na ncheta nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihe gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro mgbe mara dị ngọzi na nke Chukwu Joseph dị nsọ dị ya, ndị apọstụl iji ndị dị nsọ na ndị nsọ gị niile ndị mmadụ uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Ọ bụ na ka anyị were ebere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'igwe. Ka ọchị gị bịa ka eme uche gị n'ụwa. Ekwela ka anyị kwe na nranye. Zọpụta anyị na-arịọ gị ose bụ na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbanaha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ngwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ wadoro unu mgbe niile. Fele nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịfụnanya nke Kristi.
lee nwa atụrụ nke Chukwu onye kpachapụ njọ nke ụwa anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. ka ahụ na ọbara ka chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
ka anyị nye gị otito na Chukwu, ebere gị ga-adịrị ruo mgbe ebighị ebi. Ezi ikpe gị kacha ikpe dum nke dị n'igwe nke dị n'ụwa dum. Chukwu nna nke amamihe, onye kere igwe na ala, anyị ekele gị nnọọ. Chukwu nna nke amamihe, onye kere igwe na ala, anyị ekele gị nnọọ. Ọ dịghị eze dị ka Chukwu, onye na-achị igwe na-achịkwa ụwa niile, na-achị ihe nke dị n'igwe nke dị n'ụwa, ọ bụ ya doro ha. Chukwu nna nke amamihe, onye kere igwe na ala, anyị ekele gị nnọọ. Chukwu nna nke amamihe, onye kere igwe na ala, anyị ekele gị nnọọ. Ka anyị rịọ arịrịọ. Dịwenụ anyị ji ume a narị ebube eze gị, etu isi were ahụ na ọbara nke kacha nsọ zụọ anyị nri. Biko si otu ahụ mee ka anyị soro rite oke n'ịbụ Chukwu nke gị site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. If Doris Stins is here, she is going to make a presentation on behalf of the Center for African American Center. If she is here, she can come forward. Otherwise, we carry on with our other announcements. Mụ anyị agụpụta nke ihe a ga-eme na Saturday anụnwa na-abịanụ October 16, Rosary Crusade. Mma agụ ya agụ. Please join the 2021 Public Square Rosary Crusade. Our nation is in great need of public prayers, repentance, and conversion. We ask God to save our country, Nigeria, especially the Igbo land and America, through the rosary of His Most Holy Mother. One day, through the prayer of the Holy Rosary and the scapular, Our Lady will save the world. This is St. Dominic. The Rosary Rally will take place at St. Eugene Catholic Church ground on Saturday, October 16, 2021 at 12 noon. We are preparing for our nation that Almighty God intervene and save His children and stop the bloodshed. Our 12 noon is 3 o'clock Eastern Time.
the hour of great mercy. And according to Saint Alphonsus Liguori, those who say the rosary daily and wear the brown scapular and who do a little more will go straight to heaven. So this is a general announcement for all of us to join together at 12 noon. I guess, is it inside the parking lot or in front of the church? Parking lot. Okay, at the parking lot here. Join together this coming Saturday at 12 noon for all of us to join together to pray the rosary. Eya ha kọbaziri anyị ihe na-eme na be anyị ka ihe si aga. Onweghị onye na ebe a nwa ya sị na arụ ụhụrụ ya ncha ncha. Etu o si na edere gị mmụọ ebe a, ilota ha be anyị obi amafụgo. Ọtụtụ ndị na-asị m na Krismas nke ara na onwe ha ebe ha jekọ. Na ọ bụrụ na m na-akpọpụtakwa ndị mmadụ ma ekwu n'ihe ekwu ebe a. Na-asị ha ya ayọ Chukwu aka ya eje. Mana aka ya eje nwa ka anyị nọ n'ime ka anyị pụta nọ dịka esi gwa anyị. Yeah. Before we continue, Tony, we have Doris. She can do her presentation. Oh, okay. Yeah. Yeah, Doris, you have the mic. You can come for the presentation. I have to get my glasses. Good afternoon. Doris Timms. Is Paul here? Amuchi? He's here? Could he come up? Where is he? Amuchi, over here. I'm here representing the African American Catholic Center for Evangelization. And Paul and I, we are reps for St. Eugene's Church. And every year we present a member of the church as the keeper of the flame, and that person is one that works really hard and is approved by Father Jude. So, I mean, we all know the protocol, the pandemics, everything has been put to the side, not to the side, but just had to defer it for a while. So our keeper of the flame for St. Eugene's for last year, this is last year's, the African American Catholic Center for Evangelization present, later, of the flame to this goes to, it's not for this year, it is the certificate goes to Osi Ofandu. I'm glad he's here. I didn't contact him. And it's for his dedicated service to the faith community of St. Eugene's Catholic Church. And it's signed by our regional bishop, the Most Reverend Bishop Clark. I wish we could get a picture. For all of us, you got some, you can give him a picture. Oh, okay. Father, you want to come, Father? So, because all the rest of us, we have pictures with Bishop Clark. Oh, and this is black. Help me here.
Okay, this is a plaque that Father agreed to, that we would have all of the members of St. Eugene's community who has been selected as a Keeper of the Flame for the past 10 years. I think it's been 10 years. So we're going to ask Father to come again and bless the plaque. And all of us are on here, with the exception of Anthony, because he received his Keeper of the Flame with St. Philomena. But we know he's one of us as Keeper of the Flame. And OC's name is on this plaque also. So we have Margaret and Kate. I haven't seen her in a long time. She's here? In the name of the Father, Son, and Spirit, amen. Lord, we ask you to bless this plaque and bless all those who have received the award, and all of us, and those who will receive in the future. May we continue to do your will, and may we continue to see your blessings in our lives always, through Christ our Lord. Amen. We're going to put this up in the church someplace so others can aspire to become a member of the Keeper of the Flame for St. Eugene's community. We're going to put the plaque up. We'll find a place, somewhere in the church or either in the vestibule. Okay, thank you. Thank you very much. So Saturday, I can see where Manokwamaka, the Rosary Crusade at 12 noon at the parking lot. Nke ọzọ bụ ndị na-ajụ ọ bụ na o nwere ụka a na-akalụ ha Saturday, Friday, ma ịgba akwụkwọ funeral and maybe were si na ha na-ajụ ese ịmata possibility of virtual streaming that mass. Ma ọ bụ na ha chọrọ ya, kedu ihe ha ya eme, kedu etu esi eme ya, maka onwe ndị fụ ofu ma ịbụ emegolu. Ọ bụ na ihe dị etu adịghị n'obi, ekpọ parish agwazi ego kọwalụgụ ọ gwaghị ndị ya akpọzi were agwazi ego ihe dị n'ime ya. Mana ọ bụrụ ọ dịrị gị n'obi ichelu ya aka ụka na Saturday ruo Friday kpọba parish ọma ekwe omume. Ọ bụrụ na ọ dịghị n'obi na ịchọrọ ya, ị ya akpọ at least 2 weeks. How many weeks? Ọ bụrụ na ọ gafe ha, ị na-akpọ na 1 week, it's not an emergency or they're possible. 2 weeks minimum for that information to the parish. Ka parish nwee ike isi gị na ọ dị omume ma ọ bụ na ọ dịrị omume. So ọ bụrụ na ị chọrọ ihe dị etu anwa, mee ka parish mara ihe dị ka 3 weeks to the time. So ka e wee kọwalụ gị ya ọfụma. Ka anyị letekwe the parish website ka anyị nwee ike na-aga na ya na-echeki ihe anyị echeki information niile gbasara parish anyị ka anyị na-aga na ya ka anyị na-enweta ya. Ndị nne unu na-adị enwe meeting third Saturday a, mụrụ ma unu nwere meeting na Saturday anụnwa. With that, mma akpalitezi
kịta bụ oge tata ka anyị kwuru a ga-akpọ etu anyị si were mee na monetized Thanksgiving nke anyị melụ ka amalụ ka esi wee sọmpi ọ bụ ndị Shanahan ọ bụ ndị Tansi ka ọ bụ ndị Hiri. Kịta bụ oge ya. ya ka a na-apụta ịgba rịzọtụ kasị wee na-apụta anyị na-ekene anyị niile abaza anyị gara ọfụma biko ka anyị kpọọ n'onwe anyị aka ọzọ so ka agbapụtaziela anyị ka o si wee gaa. Otodiri Yeso. Otodiri Yeso. Biko ihe anyị na-eme taa ga-adị 2 phases. The first phase, I get you a report. Otu anyị shiri mee n'afọ a. Then the second phase, gawe hand the plaque and the award to ndị gbara first na ndị gbara last. Having said that, biko kọọ n'aka. Ihe m yesi kọọ aka bụ unu cheke last year mgbe COVID-19 na-eme egwu na-atụ onye ọbụla. So after the COVID-19 ndị St. Eugene pụtasị yes ka ha kelee Chineke na ha survive COVID-19 biko ka ọ na-aka. Mgbe m gụchara ụlọ gwa ụlọ otu anyị mere aga m agwa the difference between last year and this year. I ga-ebido with ndị grandma. Ndị grandma last year unu nyere anyị 650. This ka hapụ igbu n'oge maka okwu a na-ejuka m n'ọnụ. Liz na-akpọpụta bụ all the grandmas.
Ndị kwaya o nwere ka a ga-esi nweta imena ekele dịrị gị Chineke na-eme mma imela ekele dịrị gị onye na-eme mma Chinemela ekele dịrị gị ọ dị mma na-eme mma Chimama ekele dịrị gị Chukwu na-eme mma Chinemela ekele dịrị gị onye na-abịa ụzọ ịnọla ekele dịrị gị Chukwu na-enye nwa ịnọla ekele dịrị gị daalụ ndị ọ dị mma na-eme mma imela ekele dịrị gị onye ọma onye na-eme mma imela ekele dịrị gị onye ọma ka anyị kpọlitezie ka otu dị iche iche si wee mee ndị na-akpọlitezi kịta bụ ndị gbalụ third position wee na-akpọlite ndị Tansi zone Iwene Tansi zone led by Kate Oyejiji Joe Ihesiaba and Mrs. Meg Omako ka unu lead ndị otu unu Tansi zone imena ekele dịrị gị ọ dị mma na-eme mma Chimama ekele dịrị gị na-abịa onye na-abịa ọzọ imela ekele dịrị gị Chukwu na-eme mma imela ekele dịrị gị Chukwu na-eme mma imela ekele dịrị gị imela onye na-eme mma imela ekele dịrị gị Chukwu na-eme mma imela ọjịja mma dịrị gị imela onye na-eme mma Chinemela ekele dịrị gị onye ọma daalụ biko unu ma na enigbe oke ihe enigbe oke mmadụ oke ehi tinye isi n'ọhịa oke mmadụ achụbịa zonu abịala ihe a ọkwa ha na ụmụ nwoke bụ ihe mere ya zonu ọbụla m na-akpọ lụta nnọọ ha na ụmụ nwoke biko ka anyị kụọrọ ụmụ nwoke anyị aka maka ọhawa bụ ideji ụlọ na-akwado ihe niile a na-eme so mkpọ zonu biko ha na ụmụ nwoke ndị nke nọkwa ebe a pụta daalụ ndị na-akpọzi kịta bụ ndị gbalụ second position wee na-akpọlitezi ndị otu Bishop Shanahan ka m kpọlite Ladies Scholar Ọgamaka and Helen onye anyị na-efe dị mma ha na ụmụ nwoke nọkwala onye anyị na-efe dị mma ndị mozi na-eto ya elu ụwa na-aja ya mma onye anyị na-efe dị mma ọ dị mma onye anyị na-efe dị mma haleluya onye anyị na-efe dị mma ọkaka ndị mozi na-eto ya elu ụwa na-aja ya mma onye anyị na-efe dị mma haleluya onye anyị na-efe dị mma onye anyị na-efe dị mma ọkaka ndị mozi na-eto ya elu ụwa na-aja ya mma onye anyị na-efe dị mma daalụ o wee bụrụ ya bụ na asọmpi arọ gara aga
defending champion ka bụkwa champion ọ bụrụ ndị Bishop Harry Zone. So ka m kpọliteziele Lady Ngozi Ogoke, Nikki Obodo, Anima Ikebodo, ndị ụmụ nwoke ụnụ nwekwa ihe a join anụ gbarụ na egwu na-abịa. Congratulations. Ndị be anyị nke ọzọ ka ibie bụ na anyị ncha niile bụ champion maka na ihe anyị ji wee bụ champion na Chineke gọziri anyị ncha niile wee nye anyị ndụ ọkwa eziokwu ka anyị kụọlụ Chineke aka. Nke abụọ bụ na anyị nwere ndị na-akwado anyị, ndị nne, ndị nna, ndị youth, ndị grandma, nke ka nke ụkọchukwu anyị ka anyị kụkwuolu Chukwu aka. N'aha ndị niile nyere aka n'arọ nke anọ bụ 2021 ka ihe niile na onyinye nke ubi nke anyị mebe ka ọ gaa ọfụma siwa ya ọmakụ. Ndị na-apịla anyị aka n'igwe, our technology department, ọkụ obulu ụzọ Saikebodo, o si ya mama aka m akpọcha afọ unu ncha niile n'ofu n'ofu mana ọ ka dị ebe a nna m si ka ọ dịbagodo ebe a nụwa echi niile ka bụ ugbo birikwa na ndị nwe mmadụ. Talking tech. Thank you. ka anyị kelekwa anyị niile ọzọ maka ya nwa bụ baza nke anyị mere gara ọfụma. Anyị na-ayọ Chineke ngọzi ya na mgbaziri ya na ịkwụ anyị ụgwọ mmaji kwuru mmaji oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụzie ọtọ maka ngọzi ikpeazụ. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ọgaranya n'ime Chukwu, ọgaranya n'ime Chukwu, ọgaranya n'ime Chineke, ezi Chineke agọziwo ya. Ọgaranya n'ime Chukwu, ọgaranya n'ime Chukwu, ọgaranya n'ime Chineke. Onye nwere Jizọs nwere ihe niile, amamihe akọghị ya ma ọlị. Ihe niile zuworo ya oke, ezi Chineke chetawo m.